Ọhaneze ndị Igbo na-ege m ntị ekenekwa m ọnụ. Anyị abịakwa n'ọzọ ka anyị si abịa. Ihe a bụ vidiyo Onowu Igbo. Onowu Igbo nwanne anyị nwoke. Onowu Igbo na-asị ka o sendelu Uwazurike meseji. O si Uwazurike ibidokwa n'ọzọ. Ka anyị achagodi ihe a n'anya n'ala Igbo. Unu watch very well for let's say, apart from the police brutality, ML Sabotage. Apart from police brutality in the mother suffer na southeast in this festive period, especially using the popular person Bo Sabotage as an example. Apart from the police brutality, I am more too much. I am more insecurity issues like other previous months, which is a very big plus to everybody that contributed to it. A very big plus to everybody that contributed to it. Idokwa na mgbe mma na-eme travel na mma afọ imago moto kidnap, all those things, I did not see anyone. Obu no me tupu ngafete, I don't know, but Chukwu na chebele ndị nke, and we thank God for that. Enwele ndị ome bikono dibeno is not a sign to say that no dey eme. Asim no bulu no onwe ebe ome, I don't know. Mana afụrụ with anyam. Mana onwekwa ndị ome ha become again had the only thing I'm witness different accident, because a lot of people na moto mago I guess they are not familiar with the road, and due to the nature of our road, the nature of our road is so bad. The nature of our road is so bad. So by the time you calculate you go flight going and coming back, you end up spending 1 million or 800,000. So you can able moto gaga, you may use flight to come back. Yotago when you this one easier. Obuni nwe hine mana ọkwa na ijiro ego inwe ke gba moto ga agbakwa moto nata. The most important thing bụ na onye ije lu ebe ọ na-aga. So no we will chie Uwazurike warning. Si oga ina emeka prime minister ga mala ebe ozi na-eme. Mana sem ka hapụ no before na si na ma na-ekwu ka na video Onowu Igbo me regarding Uwazurike. Ka o si wee takwe ya okwu na ntị Uwazurike mala ihe ọ na-eme. Ka o dịbụ dekwa n'ala another insecurity problem na southeast. Ka ọ dịkwa na mgbe ọzọ ndị be anyị. Nna ya ukwu Raf Uwazurike ekene gị onye isi lewu ọ dị omanya n'onwe oge ndị Mazob nye gị ọsọ ịpụọ ịfọmụ another one ịghọtago ka ibidogo ebe a. Nna ya ukwu achọ nka nna chi gị azụ chetelu gị feme na Igbo under you ibidoro ife Mazob ga 1999 2000 imegide ya ọyasasịa gọọmenti ekulu gị jee kuola ezi. Oge a gọọmenti ikulu ụmụazị be anyị ekulu tresịa na nga dị iche iche na Igbo ya agụnwe ọnụ. Ndị egwuregwu n'isi igwu ka nkụ, ndị echepụtara ụkwụ n'ama ọkalị. Na Igbo achọ ka ngwa something. Onwe ego ọbụla ị natalụ under Mazob, na Igbo ya ka mma na iji ego enjoy ya your old age. Ọnwụ bi echi enwụọ in peace wa. Peace ya mkpọrọ afa bụ na ọka mkpọ ọnya, mana achọrọ m ịgwa na enwekwe ni peace ị ga-enjoy you know why? Ụmụazị echepụtara ụkwụ n'ama ka nkụ, ndị egwuregwu under you. If ị ma na you cannot actualize, ị na-alụ ndị mmadụ tax, a na-agụta na-achị ego, ma ndị wheelbarrow ma ndị ọkada na Aba, Owerri, Ọnịcha, ime agbaghị ya agbagha. Anụ nke ị na-asị na hijackịrị ya, one ndị hijack ife a hijackịrị mgbe ahụ ịka dị young, onwe ife imenwu ọkịta ịka nka ka ị na-achọkwa ịmalite ọzọ ka ị ya hijack ka mana hijack ya ọka ibidokwa ọzọ. Nna ya ukwu ife ife Biafra ezuo n'ike na naanị Igbo ka ọ dị. Ọkwa ndị mmadụ na-abatasị ụlọ Krismas ya kịta, ọkwa ifu na ba ya jụọ n'oyi. Ndị Fulani a na-azụ ụlọ anyị, ndị mama anyị ebidogo ije ugbo, obodo dị iche iche anatago na-ekili asị ibe ha. Anyị afụbekwa moto akwụsịrị n'ụzọ asị na kịta ka ebulu onye a ndị Fulani. Ebe niile ezuo n'ike, ndị Fulani a anyị nọkwa na-ekene Chukwu na ndị Fulani a hapụrụ na anyị be anyị kịta. Ọ na-abịa ka ị na-achọkwa ka ibidokwa ọzọ, ịchọkwa ka ikobatakwala anyị ndị Fulani. Biko ka anyị enjoy ya Krismas ya ọfụma na New Year. O nwere ndị na-anụ di n'ọnya in peace, o nwere ndị na-akpa ozu nọ na mortuary for many years.
akwabago ozu ndị mmadụ afụ nke anyị chọrọ nke a this year 2026 a ka anyị Igbo junata oyi ka anyị zuo ike ka ntị juru anyị oyi ebidokwana ihe ọzọ iche ime prime minister ime nya prime minister organization ịnọ na ya alọdụkwana over anyị Igbo imebidokwa ihe Biafra again gbakwa this your prime minister ya were nwayọ jee na constituency ya jee contest ya election ya jee n'ọmụ ọgbụ ya na-eje for senate ya nya jee ọ bụrụ na ya ka obi ije for prime minister nya jee for senate ka ya bụ ruo Abuja o jejekwuo ihe a bụ mkpịa ihe anyị nwa seaport ya jee gwaghị ebe a akụba ọkpọ nyakụọ nke ya na anyị nọ mgbe Ojukwu na Umarudike buru ya na National Assembly olu ebe ahụ oluo n'ọkpọ nyakụọ ọnya oluo n'ike ọnụ nyakụọ ọnya na ụmụ ọgbụ ya nọdị ya gwakwa ya ka anyị bụ ndị Igbo zuke n'ike anyị agba n'ọbara too much ọsụsụ ezuo naanị Igbo many things emeena many families na account losses unbearable losses ama replace nwe ya onwe eke n'ike they cannot heal anytime soon na bịa kena chibido ọzọ ịpụ ọkịta ihe n'anya efu na Ojukwu ahụ ndị nụrụ ọgụ ahụ mgba efu okwe ya nwa Ojukwu ọbụla na-apụta n'aka akụkọ ị na-akọ onwekwe nwa ya ihe afụ dị ya efiọngụ mgbe nwa onwekwe efu nwa ya ị ga-afụ bụ ihe a n'isi ya zuo na ike ka onye ọbụla zuo ike ka ndị Igbo zuo ike onye kpọba ka o nwee ike lee onye na-apụ ọmachi uche n'aka na ọ ya anwụ n'ezi ọ bụrụ na moto gbuli udo anya na accident biko ebidokwana ọzọ kịta nekwa anyị n'anya efu na Trump n'ọkwụ n'ọkụ na ọ ya bụ ọbụla ọ chọrọ ibi buru nna ya ukwu a ọ bịa buru ya ka o si buru nke ndị Venezuela ama na nke a gbasa anyị achọ iburu ya esi na Abuja na-aghasa Abuja onwe ha chọrọ ime a na-eme ya na mgbago a ejekwana je dọtara anyị ndị a na ha achọkwa etu ha esi aba anyị jekwana dọta ya biko ka nna ayọgụ ọ na-agba asọkarịala eze anya ikpuru nkata n'isi gwu ya okwu ị na-eme anya n'isi ị ga-afụ n'isi ma dị ka nkata ya ka anyị si ka m bịa gwa gị ebe a word is enough for the wise okenye ka ịbụ ọzọ ụmụazị oge niile a na-aghasasị anyị Igbo na-eme ife niile afụrọkwaba aka iji wee bịa mee egbo afụ ọmọgụ na mgbe anyị nọ ka ebe niile jụọ oyi onwe ka isi ekwu okwu onwe ha mbe na-aba ịpụtabakwana ọzọ onwe ihe iritere jee na-eri ya na saịdị zuo ike ịbịa na Naịjirịa niile anyị abụrụ the worst anyị nwa seaport mana anyị ka na-azụgoro kịta na-azụta anyị ka na-achịgha na-azụta biko ka anyị hapụ ịdịkwa na saịdị ahụ ka anyị mara anyị nwa seaport prime minista ga-eje oje Abuja jee nụta ọgụ seaport nya jee n'ụmụ ọgbụ ya na ebe a ma ọ dị ya mkpa onye ekwu ebe a n'ihu ihe anyị na-enwero ha jebe ebe a jee baba mbịa n'ụbọ ọgụ ya na anyị ga-asọpọtụ onye ọbịa tụrụ ogologo ome nke tụrụ ogologo zuo n'ike ama prime minista na anyị ga-enwe n'ala Igbo zuo n'ike ka ala Igbo zuo ike doo eji nchukwu ihe ọgụ nna anyị ukwu mụnwa na ayọgụ ya bụ m onye owu Igbo biko hapụrụ na ya n'Igbo a ka ọ jụọ oyi biko ọ ya bụ onye lahụ ụla tetara onwe ya iche ije na ọbụbọ ijebe mara na onwe Fulani nọ n'azụ ụlọ gị ekotara na anyị ndị ọzọ ebe Chukwu mere ha na-ana Chukwu mere ha nọzi n'azụ ụlọ anyị Chukwu mere ndị nne ga na-ejezi ugbo ejekwara je dọtara anyị ndị a biko kwa onye na-abụ ma ị ga-afụ na aja adịghị ya ọ gwụra ka ọra m n'ọnụ Chukwu gozie anyị Igbo gozie nwa afọ Igbo ọbụla nke onye na-eme ya ga-alị ya bụ nke ọma ma onye si na nwa na nne ya amaalarụ ụla onye a amaalarụkwa ụla onye si na ala Igbo ama dị mma oge elu ya n'azụ ọ gwụkwara ka ọra m n'ọnụ nọrụ n'ọfụma eze ụmụ iyo $1 million